Good your man again and taking a quam. One night work Kidafia bo Abaranza media. Oseko Bajo Soludo. Sibiko Kedi offense Aquaco Conando Tia Meliji Kajidi and men cause. In my wine, you and Asanan. Learning with selective movement in this. Shout out to Abaranze. For you actually kuku he will address both Monye Jesus naked hit not into the mess together. Man, there is this selected move from other people, especially Ndu under Hapani Gumba. So see after Akwoko. Nobody is talking about taking hit and nobody is talking about Onye Jesus. So does it mean that na ni the omena na ship haneme name wolunda ka value wenda kana value? The case has been adjourned on the 19th of December. So this thing one we linger. Onye nke asiko obi ajo si Soludo enwele ihe ọzọ akwamele iche, because from his speaking on as na never name with a human pass n'ime ihe akwa na eme, that governor should have said it, so that na which means no what he went in aba akwa, which maybe the governor need to see because of the wild lifestyle honey. That is why the governor when kikane idosa hadia, so that man issue okaya juhoyi. Go man, there is this narrative ndo to akwa on a push, which will be a very big problem if not contained on time. If not contained, because na maro maybe ndị mmadụ si after those kind of thing mmadụ pụta na social media ọ na-ekwu okwu anyhow. Kita ihe na-ewulo ha na the reason governor ji ejide akwa dia is that na governor bịara occasion ọ bụrụ na aka recognize akwa ọkụkọ na the occasion kalia governor. That is why the governor ji ewili iwe. Just look at the narrative ndị mmadụ na-push. Enwere recognition ọzọ aye eme Soludo kalia ihe anya na Peter Obi, which in a that has been the anger of Soludo, because Soludo as a speaking governor no in a meeting ne kuoku, as a sitting governor no in a meeting ne kuoku na stage Peter Obi bata, and the whole place was stand still for Peter Obi. It was stood still for Peter Obi, which him himself later felt embarrassed. Sebazende modozugo no kemen ka kemen imago that kind of thing. Ebi manogwaji ofo onye ọzọ batazia na lezia ga ebebele uru gị. That is the only place mmasị, mana kedu crowd nwa na-akwa ya push karịa crowd Soludo nwe a sitting governor. Unu kwụsị this narrative unu na-eme. It will do more harm to akwa ọkụkọ. It will definitely do more harm to akwa ọkụkọ. Onye m sị ka mbe wetara unu biko ebe ọ bụla isi for video the very very glad to share it, and also don't forget to subscribe to our channel. Go to one boss on the buy. The bomb man can have moon, oh, my me barber and to my cancer. They don't take a moon with it. I go na moon, but a moon a day move if I don't need walk and never not obey woman, or can never not walk on my job mother. I be a new walk and bag effect or to see where they. A sort of London I then you walk on a good sauce if you choriano. Nego soon sauce if you chore for coon when up of his woman. A sort of never do to. I'm one I am with for eyeball. If I'm an eyeball, what I get you well by. Oh, even the Nala Fugita in it to have a new walker. My name is Cham, we sing back on it more mature, Kiga water. No, if you're HRM, they feature for Cavani go see. But nobody have been to ever. Unafro, one night woman, night age, a quark, aka no years Jesus. Unu need a bugger kitty, more about than a new Kumakia. If for a quark, me Bugide Makia. Teranya free femeron. And when I make it, Macanam Makata, una bombi, where shy ye way, it didn't Kumakata. Mane Kumaka walk on 3 Anyafisi, Kesa Anebe. Get take Uncle Wadding. A walk of one takere, Weebo, now Basim week. I'm an on me for Libya. Can the mother square me folk? At them when the mother buru bishop before Buria Bani, one person of 100 million. I make them video Macada bishop at that time. Never say my bonus. Nature Magan and this work out on one. Can't if you never video Macabishop on Dim Buru Bani Mafia, see against it. One and this work out on one. Now, way Buru Madu Bani Mafia, Jana say I will table. No matter market and I'm money work, but I don't want to go. Oh, but Muni ever keep is in no cob. Monagade Biofundo. An injustice for one is an injustice for all. A Madrid is an injustice in the police.
onye zuru ori maọbụ onye gburu mmadụ si etisiri ya ife sekpọrọ ya eje ụlọ ikpe ndị ụlọ ikpe sisi tụọ ya nga ndị ụlọ ikpe tụkwasị gbuo ya na ọ gburu mmadụ mana ọ bụrụ nke ndị uwe ojii ji enye nwoke ịfọ ndị uwe ojii na-eti onye ori ife ma fa jide ya mgbasara ga-ejide onye aka ya n'ọcha fa ga-eti ya ife maka na iti ndị mmadụ ife amarụgofe arụ mana ụfọdụ n'ime unu adụrụ machọd ịghọta ebe nsi abịa mana ndị ghọta anụ ghọtakwa gee ntị ọ bụrụ na ị gere okwu gọvanọ na-achị mba Anambra bụ prọfesọ Charles Chukwuma Soludo okwu o kwuru mgbe ọ gara ọba ị ga-afụ na njide ejidere akwa ọgọfa bụ na ifefa na-eme n'iru ọkụ maọbụ efe ụfọdụ fa na-ekwu na-ata anya arụ na mere eji ejidefa na ọ bụrụ na akwa ọkọ ji ọbara mmadụ ma ọ bụ arụ mmadụ agwa ọgwụ na ọ dị na bịa ọ bụ na ife dị otu a mere aka abịagobịa gwa anyị na ite afọ gasịrị na akwa ọkọ na ba akwa ọkụ ya na ife niile na arụ mmadụ dị ya ma ọ na ọbara mmadụ dị ya ife dị otu ekwu ya ịnụrụ ife prọfesọ Charles Chukwuma Soludo kwu mgbe ọ gara ọba ihe dasị na igero vidiyo ịnụcha ya mechaa n'udo ụfọdụ n'ime unu soro akwa ọkọ ife na-eme ife gbasara insekuriti n'ala Igbo enwe ajụ chọrọ ịjụ kemgbe e jidere akwa ọkọ tigbuo ya na nga udo ọchịana ka mgbagụ nsogbu unu na-enwe etukwuru gọvanọ wee kpọkọcha ndị ojii wee maa na nsogbu dị n'ụtụtụ n'ọgụgụ isi anyị a sị na onye njenjem na-aka onye isi ahụ ife wee mara abịa na 23 countries in this world enwere ife ụfọdụ nghọtagasị ụfọdụ n'ime unu na-aghọtara ya ma unu na-agba mba na comment section ma ọ na-akpọ m iyi ma ọ pụtakwa n'iru ọkụ na-eme vidiyo na-akpa m afa adịm reply to any of you because ọ gbasara ọba adịm ewekwadụ gị iwe afọrọ ngara anyị ka nsi wee fuo onwe m gee ntị ka m kọwara gị ọ na-abịa enwe ka m na Lagos steeti na Lagos steeti enwe ka esi wee kutuo ụlọ ndị be anyị unu abịa na-eti mkpu ife a na-eme ndị Igbo ife a na-eme ndị Igbo mana n'ala Igbo a na-akụtu ụlọ ndị mmadụ akụtuona n'Enugu steeti kụtuo na Anambra steeti unu ekwuru okwu unu asịrakwa kedu ife a na-akụturu ụlọ ndị mmadụ mana ndị obodo ndị ọzọ kụtuo ụlọ ndị mmadụ ụlọ ndị be anyị na Lagos unu etibe mkpu ichefuo ụlọ mmadụ akụturu na Lagos na ụlọ mmadụ akụturu n'Enugu n'ofu ife ka ọ bụ maka na onye akụturu ụlọ ya ọ matara ebe ụlọ adị ọ gara ewute onye afọ mana ọ na-abụ ọ bụrụ na onye ji akwụkwọ ọkwa kịta bụ onye Hausa ma ọ bụ onye Yoruba ife a ga-eti mkpu bụ ife a na-eme ndị Igbo ife a na-eme ndị Igbo mana nke ndị Igbo na-eme onwe fa ada ekwu okwu ịgaa n'ọba ndị na-ede ana n'ọba ife yutu ndị ọba na-eme ndị afọ ada ekwu ekwu n'iru ọkwa onye ọbụla mechichara ọnụ mana ọ bụrụ na ife dị ka na Maiduguri ma ọ Sokoto ma ọ bụ ma Lagos ma ọ bụ Ogun steeti ka a na-azọsa ndị Igbo anafa unu ga-abịa na-asị ife a na-eme ndị Igbo ife a na-eme ndị Igbo gaa ntị ka m gwa gị eziokwu afọ anyị na-acha ya away from oge erugo ka anyị ga na-ekwu maka ya oge erugo ka anyị ga na-ekwu maka ya ọtụtụ ndị mmadụ nigoro ana na ọba na-abụrụ ndị ọba yutu eme na ndị dị otu arụ ife a na-eme ndị afọ na-echekwa unu kwuo maka ya unu emechicha ọnụ maka na Igbo na-eme Igbo bịa na ntị esoro m unu akụ ụra aka mmadụ bụ mmadụ an injustice for one bad injustice for all akwa ọkwafa eji bụrụ na enwee ezigbote ife fame ekwesịghị igwe anyị na efe fame ma ruo tata ma unu nwere na comment section akpụ iyi aba mba ma ihe godo ọnụ si m na efe n'otu aka akwa ọkwa fame soro ụda ejie nafa ka ọ ga-arafa enwee ife fa na-ekwu na-atụ okwu na-ata anya arụ nke o ji wee bụrụ gọvanọ o nwee pọwa ọgọva unu emesi na nke dị otu unu ekwusi na nke dị otu maka ife ọ bụla ọsọ ya bụrụ ka o ji wee jide akwa ọka eke itiri onye eze Jizọs ndị pastọ ndị bishọp ndị evangelist pastọs uwe niile prọfet fa na-eme gbado ife niile geenụ m ntị ka m gwuru akpọ esisi kpụọ afọ ọnụ anyị fụ eziokwu ka anyị na-ekwu etu o si wee dị unu niile kpọgodi m asị maka na m na-ekwu maka akwa ọkụ mma na-ekwu maka akwa ọkụ mma na-ekwu maka mgbe ọ na-eke unu ego ma ndị ọ na-ebi moto ma ndị ọ na-enye ife niile ma ndị ụka na-anarụ ma ndị dibịa na-anarụ ma ndị eze nwaanyị na-anarụ ma ndị niile na-anarụ unu niile dị hapi mgbe ejidezie ya unu niile gba ya pịa maka na onye nwee nsogbu onye ọbụla ala ya adị m ala onye nwere nsogbu ọ dịrị na m achọpụta na ife afọ o mere ọ bụ ife mmeju wee kpọfụ nke m ka ọ bụ ife mmeju wee kwụrụ na mmadụ bee sọspekt abụrụ na mma gbara ya ọsọ ọ ntụrụ ya ebecha idesi na o mere ife dị otu a egosi anyị evidensị enwee mma ma mgbe nyere aka sizi ọ bụrụ taya sikonye akwa ọgụ n'olu ka a gbaa ya ọkụ ma ọ bụ serapịa ka ọ naba ya mana otu ọ nkịta nka na-akwụrori ya ọ ntụrụ na na-anụ ife afọ asụ na mere n'ikpeazụ mụrụ na-ada egbe ofufe tụsa na ozi ya ọ na-adị mma ibere na otu wee chọba ewu ojii tupu ji ejie prọfesọ Charles Chukwuma Soludo ji aka ike azụ gọvanọ ọ bụ wee jide akwa ọkọfa ọ bụrụ na e nwere ajọ ife fane ọ bụrụ na fa na-egbu mmadụ egbu anyị ọ bụrụ na fa ji mmadụ agwa ọgwụ egbu anyị ọ bụrụ na ọbara mmadụ na-egbu anyị ọ bụrụ nkwunye di ma ọ bụ ife fa na-eme n'iru ọkwa na-ata anya arụ ịma na ndị fada na ndị pastọs ụfọdụ kwesịrị isofa wee na ebe a ọ bụrụ sọsọfa gbaba na iyi tibenu mkpu afụrụ m unu n'anya dịka ka m si wee fụ onwe m ịfụnanya m nwere n'ebe m nọ zuru nke m nwere n'ebe niile unu nọ o nwere ụdị ihe ịsọ gị kpọọ o nwere ụdị ife sọ gị dee na comment section ka o wee n'iwe ọ mụ bụ ndị Igbo ndị be anyị ka nlapụ unu emesịa